Ọnịcha dị nwalụ mmadụ Adaobi n'ugwu na-ene ndị ndịda anya Ọnịcha dị nwalụ mmadụ Adaobi n'ugwu na-ene ndị ndịda anya mmadụ bụ na-abịa zụrụ mmadụ bụ na-abịa zụrụ na mmadụ ka eji aka nwanne malụ nwanne ọ na-amaka maka nwanne bụ ife ibe bụ na nwoke olonji onye gbọsalobi n'ezigbo onye Ọnịcha do oyimo ịgbaba okolonji ịba Jizọs ịmalịa ịgbaba okolonji ịba Jizọs oyimo ịgbaba okolonji ịba Jizọs ịmalịa ịgbaba okolonji ịba Jizọs ga-adị ibe bụ nwa na-akọ obi dị okwu nwebo na-echi eze dogo ịgbaba igbo olisa bi n'igwe ya bụ na ịgbaba ịgba Chukwu ịmala ịgba Jesu abụrụ nke mmadụ ịgbaba ịgba Chukwu mmadụ tielu gị gba anakọta ego akwụsị mana ịgba Chukwu enwere ọkwụsị mmadụ tielu gị gba anakọta ego akwụsị mana ịgba Chukwu enwere ọkwụsị oyimo ịgbaba okolonji ịba Jizọs ga-adị ịgbaba okolonji ịba Jizọs ga-adị ịmalịa ịgbaba okolonji ịba Jizọs ga-adị oyimo ịgbaba okolonji ịba Jizọs ga-adị daalụ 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 oyi ọ bụrụ ọka onye ra na-ede eziokwu kama na ebe o melụ na-edezi ndị niile ibe tinye n'ọlụ ọsị m kene nya mana m achọrọ ịkpa abafanụ ngegwu ọ na-eyala ọnụ ya ka m jisi n'ụka m wele egwu wee si ibe daalụ onye na ya na-ebisi anụ awenye gbaga dị ya mma ede eje nya afọ eje onye na ya na-ebu isi anụ awenye gbaga dị ya mma ede eje nya afọ eje ịmalịa ịgbama okoloji ịba Jizọs ga-adị ịmalịa ịgbama okoloji ịba Jizọs ga-adị ibe nwe okoloji ịba Jizọs ga-adị ịmalịa ịgbama okoloji ịba Jizọs ga-adị ibe bụ Nwachukwu Emeka okolonji onye ọgba ọsalobe oji ibe dị mgbasọ oji ibe ezi n'ezigbo onye Ọnịcha do n'ibe bụ nwa ese ọgba okwu Ọnịcha edozie onye Ọnịcha do ibe kọla ịnụ nwunye jebe asịla obodo dị ike n'ọnya bụ ọbampa nne dakụ nwata mfo na mmụọ ibie nwa bụ ụsa na ụmụasele anyị fe bụlụ nneka ya ka o ji wee na-esi anya wetu enya na-echelụ nwa ngịga na-echelụ nwanne m na ọbampa Ọnịcha do ibe si m kenenụ Prince Barry Barrioseyande ọsị nke ndị general ise ya bam iyi ezigbo oyi gba Jesu dogo ọsị nke ndị general Lamin Dagash nwoke ọsị nke n'elu ya iji Abubakar Mohammed onye ọ ga-adịlị nwa ọsị nke na retired Ijo polisi Smith Moshimi ibe nwokolonji na ezigbo onye Ọnịcha do ndị oyiyi kalakanụ
isi m kenebe Vice Marshal Smith si na ọ ga-adị Vice Marshal Smith ọ ga-adị onye gbaje ezodogo oyimo ịbamokoloji Ịba Jizọs ga-adị. ịmalịa ịbamokoloji Ịba Jizọs ga-adị. ịmalịa ịbamokoloji Ịba Jizọs ga-adị. asị m kenebe ọgbọdọ ịda ike nwanye ojele Igbo nwanne m Chibuoke enweghị ibekwe modumegugbu agụ ọsị nke na-akụ nwata n'ụlọsi enyi oke nwanyị kwa nwoke ọsị nke na-akụ nwata n'ụlọsi enyi oke nwanyị kwa nwoke Ikechukwu nwadoba ọnwa na-etili ọrụ odogwu awela na ịga-adị ọnwa na-etili ọrụ odogwu mụra ya ugunu awela na-ekene m ọsị nke na-enwe ọnụ Igbo Chief Joe nwoke onye Agụleri otu Chief Joe nwe ọnụ Igbo ezi oyi Igbo Kolonji onye Agụleri nwoke ọsị nke na-azọ mma akụ ezu mkpa nwoke m orientọ elele ga-adị akụ ede ezu mkpa ọzọ mụọ ya mmanụ akụ ezu mkpa na ga-adị ịdị ya ajọ njọ amechi ekwere ekwu n'ụnụ gwa okposi aka ị ga-adị Clips n'aka na-eme oji moto wee makọ n'onye ji moto melụ ụgbọ bọmbọ yi onwe egbu n'ike onye ndịda akụnụ ibe esemokwu na-egede wegbu n'ike n'Ọnịcha onye ndịda kodogwu n'ibe esemokwu na-egede odigbo Nwokolonji modumegwu gbago n'nwanyị ojele Igbo dogo ibe Nwokolonji onye Ọnịcha do ezigbo onye Ọnịcha do mmadụ tielu gị gba anakọta egwu akwụsị mana ịgba Chukwu nwere ọkwụsị Ọnịcha do nwere mmadụ nụ adaobi n'ugwu na-ene ndị ndịda anya oyimo ịbamokoloji Ịba Jizọs ga-adị. ịmalịa ịbamokoloji Ịba Jizọs ga-adị. oyimo ịbamokoloji Ịba Jizọs ga-adị. ịmalịa ịbamokoloji Ịba Jizọs ga-adị. sense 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 sense